Amara bụ na arụ adụsịrọ di m wee nụbụ ya. Ofu nwaanyị asị m na ya dị 29 years old, ya na-eje 30 years very soon. Ọ sị bụ mana nwoke na-anụ ya ji ihe dịka 17 years wee tụ ya na ya mụrụ maka na ife ya na o nwere iru ụmụaka andị na arụ adụsịrị ya na ya mụrụkwu. Ịghọtago? Na mgbe Fabian ịnụ ya na mami ya na-eme ife niile, mami ya gbugoro, mami ya gbedere, ịghọtago, mami ya na-eweta ego, mami ya na-ekwu nta na-ekwu nke. Mgbe Fabian ịnụ ya, ha na-asị na a ga-eme ihe niile gị ngwongwo ya na-asị ha kee maka ihe ọwa, ha sị mami ya sị ya ya chọrọ ichiwe obodo oyibo bịa si ya biko si mee ife niile ọsịsọ ka ya naba. Ya wee jụọ ha wee sị ha na asị na ọnụbugo nwaanyị. Ọ sị na ọnụbugo nwaanyị na nwaanyị ọ nụrụ dị stọbọn na ọnya ka o ji wee hapụ ya. Kwa ịghọtago na o nwere ka a sị na sọspekti na arụ adụrụ ya bikos na amafuru ya uko na-atọ andị na ọ na-abịa abịa o andị na ndị befe ji ego. Ịghọtago na ife a na-anụwụ na ha ji ego na ha ji ego andị na ọnya gwa bụ diọkpala na dị sụmanụ ya na-agwa anyị ife anọgwa na ọ mụrụ ụmụ na-anọ n'ime ụmụ na-anọ afọ sọsọ nke afọ nọ n'ụlọ, ndị ọzọ niile n'obodo oyibo. Ya wee bata ka ya batala na-asị wedin kọt wedin kọt wedin, ya na-asị ha ka ekwe n'isi kọt wedin ife niile gidigidi godogodo. Mana bọsị ya batalụ na onwe wonga anyị nọ na that very compound ka a na-asị kọt wedin kọt wedin. Dị guy wee neketi anya wee sị ya gaa rush na into this gị nye anya ọfụma bifo iwe na-eme marriage na-eme kọt na nke ọzọ. Ịghọtago na mmadụ fụtali ya di ya na anụ na mgbe ya ji wee gbalụ na ọfọsi alụ di ya wee kpọọ onye afọ wee gwa bịa sị ya ihe a ka o merie, wee chọcha onye ọ ga-afụtali ọ bụrụ nwoke arụ adụrọ. Ọ sị ya na ya mara ọda na ana na-aṅụ iyi na-eti mkpu si na onwere ka ya si wee malụ ịmagolu na-eti na-akpọ. Ọ sị m nne kekwe n'ife a ga-eme na anụ gị bụ na anụ gị. Ọ sị bụ mana ọ bụrụ ya nwa bụ nsogbu ka ya bata wee na-asị ha ngwanụ ka fa mepeli ya afịa na o nwere onye chi imepeli ya afịa. A sị na afịa niile emepelu di emepe olisie ga-emepe olisie ga na-ada enyezi ya ego n'aka ihe a niile na o nwere ka ya si wee malụ. Na mgbe afọ ka ya malụ na nwaanyị nke izizi na lụdụ na nwatakịrị fụlụ na arụ adụsịra nwoke wee mere ọsọ. Ya wee ka na-ekwu nke afọ mami ya wee nọsịa wee chighekwa obodo oyibo. Ti m nna ọkwana ya ka mami ya jebesila obodo oyibo without hapụrụ rafa anything o na o nwere ego a na-enye ya na-enyekwu die etu kafa si nọlụ nnọọ na-enefe anya. Nkenye ekwutere fasị a ka emegodo court wedding ka emegodo marriage. Nkenye ekwutere fasị a ka emegodo court wedding ka emegodo marriage. Mana ka ya bata na this guy ekwere na ya na ya na-abụghị alalụ na o nwere rumu nke ma ọ bụ a na rumu nke nyanwa na ọ na rumu nke na o metụnụrụ ya aka oke a na-agwakwa anyị ife anụnwa mgbe afọ si ọ na-agakwa ahụ mami ya wee binie wee jebekwa obodo oyibo ya na this guy wee bili 2 days mami ya jebele obodo oyibo nye teta ụla na-ekpe ekpele ụtụtụ. Ya mụrụ mgbe this guy ji were ete na rum ebe ya nọ gbachie palọ gbachie rumu nke wee bịa wee si n'azụ wee tọdụ ya n'onu wee si ya na ọde respect fa na ọde respect fa na-atụ ya ka ọ tọgbuo. Ya wee tibe mkpu o ruo na aka na-eti mkpu ndị mmadụ wee gbata a na-akụ aka n'ọnụ ụzọ nwa ekwere emepe ọnụ ụzọ ha wee gbawa the first ọnụ ụzọ bata ọbụkwa na rumu nke fa nọ mechiri emechi ha wee gbawakwa the second one wee bịa wee napụta ya n'aka this guy. Na dịga ya tọgbuchagokwu ya ọ bụrụ na ife anwụ na-emi ya bịara. Ya wee kpọọ ọnkụl wee si ya ngwa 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 wee were meshin bịa burie na ya anwụsịgo. Ọ sị m nya wee nalụ ndị befe wee sị na ọ ma njezi ka akọsị ala ndị befe ihe ya na-afụ ndị befe wee na-eti fa wee sị anya nọrọ nka na-abụ this guy ya abịa nọla na na-ebe akwa ka ụmụaka ịmago n'onye ọfọsi ala. Ọ na-ewere ikpere na-ejije na-agba afọ ana na-asị na ife a ama mmezi. A wesị ya mbanya na ba o ya jee kpọọ mami ya na ndị mmadụ ga-abịa tinye okwu ọnụ. O wee na mami ya wee si obodo oyibo wee gbachigeta azụ wee duru ya wee bịa sisi dị inye nwunye fe. Ndị be ha wee sị mba na o nwere ebe a na-eje ọntala ọkpọta ụmụnna. Mami ya wee je kpọta ụmụnna wee kwalụ wee bịa wee kpebe wee kpegide kpesie.
the woman wee na-asị mmagolo ka a na-agwa n'okwu na-abalị a mbasị a na ọ kala ịgwafa na o nwee ka o si wee fọsịalụ the child mana ọ gwara fa ịmago olu ọgba nkịtị kwugide kwụsie wee kpesie ha ncha na-ayọyọgide akwana ya ewesị anya jebe ka ọma ma ya try kwu ọ sị m nya wee na mami ya sọpọtụrụ yọtago na mami ya sọpọtụrụ nọ n'ikpeazụ ka ekwuchezi ma nwanne ya nwoke sị m nya wee solo ha wee naba o after 1 week mami ya ntanwa nwụrụkwa mami ya nwụrụ ya bụzi ọfana na ahụ na enwere papa na enwere mama ọ sị m nyele ka a si bulu anya n'aka nwaanyị o nwere ife na-emenụ nọ ọ na-eme insist na ya gba nji magolo ụdị ihe afọ na o nwekwa ihe a kwuru na agbakwa nkịtị so ọkwanye nne dị wee nọsị ajebe na wee dulu onye ọzọ wee jebe afịa anya wee na-asị this woman ka ekwe n'ife anyị ga-eli na ada enyekwu ya nni o ada enye ya nni ada enyekwu diga anyị ego shop emepeli o nwere fedo na shop ya wee sị ha kịta anọ nugo nwaanyị ha biko ha kwanyekwere ihe na shop ka a take care of ha ajụkwa o nyenunu m ego m ga-eji na-eli nri ha ajụkwa o ihe ha kụziri bụ na o nwere onye a na-ese ndịla ego na-enye diga anyị ego na ọnya dee list o desie list enye diga anyị wee nyefe ego so na enwere ike inye nyanwa ego enwekwa ike inye di ego maka etu o si wee do na mmadụ ka a ga na-enye ọ na-enyefe olu nnọọ wonde enye edebe list desie nyefe nye die wee welu jekwulu diga anyị wee nyesie diga anyị wee nye 50,000 si a wee jebe afịa di eluo n'afịa paa ji mmadụ na-erighị eri paa potato mmadụ na-erighị eri bulu bata na ihe fọ na ịgafe o nyere ebe 11,000 ya si dị enye ego ya ga-eji wee si ofe onye 200 ya na-agwakwa m ihe ọ sị m na dịtịna ga-eme na o nwee ka o si eme ọ bụghị ọtago na anọgidekwe o isi adị ya mma ịmagolo dịtịna apụọ ya n'anya ọkpara agwa ka mmadụ the next minute o chenjie n'ife ahụ na-abịa abịa akwụghị ghọtago na ya mara ife a ga-akpọ ife nke a na ya mụrụ na nke kasịkwu jọba agụghị igugbuzie amanye nri maka amanye dị ma na ego ya nọgide jee n'afịa jenyebelu ndị mmadụ aka ya nyechelufe aka fa chọrọ ya obele ego ya wee na-eli nri mami ya wee na-asị ya na ọ bụrụ na ọ chọọ ka ife niile gaa ọfụma ya kwelu ka eme cut wedding ya kwelu ka eme white wedding o wee lu ofu mbọsị ndị mmadụ wee sị ya na ọ bụrụ na o kwere eli igbo ngị ya jekwubie ịghọta na n'ịmagolu ka o si wee do ya wee kwalụ wee jekwuru ya wee sị ya na tata na ịghata eli igbo ngị ya wee were ọkpa wee dokwesie n'elu si otibe ọmịo nne m ihe a ka ọ na-etikpa na-ekwosi na rumu kunye gbala ọsọ gbaga na rumu mami ya ọ sị m nne